ọ na-abụ ajakata nwa mkpi ma ọ wụji ya ụkwụ ọ wụji aka maka na ọ bụ onye ji isi kote ebu ka ebu na-agba ya ka o ji abụ oke soro ngwere nwa mmiri ọkọcha ngwere nkọcha oke abụọ gboo ya ka Ogwumagala ji wee sị na ogwu adịghị ama oje na nwayọ ntị adịkwa. Titus bụ anụ na-akpa akwụ mgbe ime na-eme ya mkpu rara ya ụbọ aka nke pụtara na ọ bụ ezigbo onye umengwụ o nweghị ihe bụ ihe o mepụrụ emepụ akwụọrọla ya ụgwọ ọrụ n'ebe dị iche iche mana o nweghị nke ọ na-amụrụ otu izu ụka ajụọ ya o nweghị mgbe okwu na-anaghị adị ya n'ọnụ ma ọ sị na ọrụ ahụ siri ike ọ sị na na-eleda ya anya n'ụlọ ọrụ ma ọ bụ na na-eme ya mkparị. Ndị ezinụlọ emegidere tụọrọ ya ego ahịa ka ọ malite zụwa ahịa wee zọma onwe ya ọ dịghị anya ọ bata dina na n'ime ụlọ shibọọ anaghị ele anya ka ọ gawa n'ahịa ajụọ ya ọchọ otu ihe kọọ ihe a ka o megidere chịta ọwụ oge ọbụla ị hụrụ ya obu nnukwu earpiece na ntị ajụọ ya ọsị na ọ bụ egwu ka ya ga-etitede na ọ bụ ebe ahụ ka ego dị echee na ọ bụ live band dede ha enye ha ego ka ọ gaa n'igote ngwa egwu wee malite o were ego baa na studio arụọrọ ya beat so ihe ọ na-eti bụ yeah baby girl yeah baby girl onye ọbụla nọ n'ezinụlọ ewee lepụrụ ya anya maka na ha ahụna na ụkwụ ahụ ha na-apị onwe ha mkpụrụ ọnwa isii ka ọ nọrọ hụ na onweghịzi onye na-etinyere ya anya ọ gawa ire otu ala ha nwere akpọwa dede ya jụọ ya ọsị ya chọrọ ịga obodo oyibo ọ sị ahapụ ala ka achụ ụzọ ọzọ were ezite ego onye ka ị na-agwa o si n'azụ gara ala dede ya batacha ịjụ ajụ ọ kpọrọ ya ndị otu apịawa glaasị moto nwoke mmadụ agba ọsọ ndụ ya laghachi n'ebe obi kpebie na ihe ọbụla gbasara Titus agbasazi ya o wepụ obi n'ebe ọ nọ. Otu ụbọchị ka dede ya nọ strange nọmba akpọọ ya o pikie che na ọ bụ ndị ahịa o wee bụrụ olu ụtai ihe ọ nọ n'obodo dede ewe n'iwe dede gbaghara olu ya dị ka olu onye ihe mere dede ya gbanye ekwentị ezigbo iwe eju ya n'obi ọtama onwe ya ụta ihe o ji wee pikie dịka maka na o kpebiri na onweghị ihe merenụ ya gbaghara tai ka ọ nọ ekwentị ya kụọ ọzọ ọ bụrụ nne ya o wee pikie akwa na-ekwo ọ jụọ gịnị na-eme ọ sị na tai ya anwụọla akpata oyi were wụọ ya ọ gbaa naịtị lawa ọ larute hụ ozu ụtai okpughe akwa ọbara eju anya mmiri eju nwoke mmadụ n'anya maka na ọbara siri ike ọ jụwa ihe mere ọ bụrụ na amaghị ihe sere tai na ndị otu ya ewere bọtụlụ surisichaa ya isi eburu ya gaa n'ụlọ ọgwụ ka o ji nọmba nọọsụ wee kpọọ ya mana o nwetaghị enyemaka ebe o lere anya ọ gafere maka na ọ taa n'aka na-enye ya nri arụ. Gee m ntị iro dị n'ụlọ dị ka agwọ abalị onweghị onye ma ebe isi ya dị e nwere ọtụtụ ezinụlọ ndị bi n'udo n'oge mbụ emesịa otu ihe ma ọ bụ nke ọzọ emee ụfọdụ efuru ntutu taa si na ha agaghị agbaghara ha mbanụ nwanne iwe nwanne anaghị eru n'ọkpụkpụ ọrịa biko osisi gbaghara ya biko gbaghara ya ka ị lechara ihe onyonyo a taa ọ bụrụgodị ngị nwa ka emejọrọ kpọọ nne gị ahụ kpọọ nna gị ahụ kpọọ nwanne gị ahụ kpọọ di gị ahụ kpọọ nwunye gị ahụ gwa ha ka ha chefuo ihe niile bere n'abalị ka ọ ghọọ anwụnta echi dị ime kwụrụ nwa n'azụ o nweghịkwana onye ma ihe ọ ga-amụ abalị bụ ibu echi eteka ya gazie.